I can't still believe this, man. I can't still believe this. On your hog try before you may travel. On your hog try before you may travel. You're going to need Yota, everything. On you get easy one here. Oh, Chineke. Biko no nwanne m. Anyị bewecha akwa ụta. We hụrụ ozu niile dọrọ n'ime ebe ọnụ. Ọ ndị mmadụ nwe. Ọ bụrụ na onye niile nwe ozu nga abịa nga abewecha ote, mana anyị ga-ebegbu onwe anyị n'akwa. Ihe mere na-eme na. Don't we like to go for the next vacation? Well, why don't we do it US? Yes. Cambodia, Kwana. No. You gotta like it, Cambodia. I prefer the US. Makacho Omega Disneyland. Disney Keneba. As far as I can name Sana Raya, my dear, forget it. Oh my God! Forget to go. Also, I have a problem. I told you, Choya, and Lucy. Choya, probably Choya. Pass it again. I cannot wait. Cannot wait. Don't worry. You pick your call now. You're my mother. I know. Pick your call. Relax. And it's my own people. I know how to handle them. Bob they go now. They are on the phone. They don't come to ask how I'm doing. How I make my money. Water. So forget about it. I'll call back. I'll call them back later. With serious matter. There is nothing serious than money. Money is the money answers all. No matter how serious it is. So okay. How about overnight you going? Oh, the car. I'm already making plans for that already. I told me China to later because I told me use moto him that no problem. So forget about it. Yeah, well, China will come before Friday. You get it. You know what I'm saying? Oh my God! I just got it. Babe. Call is still coming. Oh my God. Don't worry. I'm not watching it later. I go hang Google. You guys are surprised. Now I'm going to pages of provision. Provision and grab milk na million. So let's talk about the most important thing is you. They're going to take you to the expensive tea. You understand? Can change your wardrobe. See again, Chaka. Onye? Hi. Mama, onwe ndị mụ na ndị ọcha m na-eme meeting, mụ na ndị ọcha nọ ha, anyị na-eme meeting. Mma akpọgharị gị. Ngwanụ. Ndewo. Baby, who are you talking to? My mother. Name. Yes. Let me share one nego kabaho. This is your mother that carried you 9 months in the womb, baby. Why are you talking to her like that? Ego, I'm on here. Ego. Even though, this is your mother, never up for 9 months. And you're talking to her like this, baby. Why did you talk to your mom like this? This is rude. Otom, get I'm on here on that borrow. I talk to her later. Yeah, I'm him nigga, see them mother. Mgbe ahụ onye ahụ dị ndụ echele mgbe ego juru ụlọ ma oche mgbe ijide n'ụlọ elu ma mgbe ijide trailer buru ego lọta dị little nyere onye ahụ ka o rie mgbe ọ dị ndụ ị nwere ike pịam ka ike ụkụta onye ahụ anwụọ. Take care of your parents. Lezie nne gị lezie nna gị ichewe mgbe emechara ọkasa asọ ụnụ zara kọl esi akpọgo n'oku nga asa kpọkata enwere onye n'ime ụnụ zara oku. Adịm busy ahụ ihe o tigide nwaanyị ahụ anwụ ọnụ ụnụ zara okwu weta ego dọkịta si weta nwaanyị na-anọ ha anwụ so akwa ha na-ebe ngwa ugbo nwere uru ọbara kwuo na otu esi eli ya ka amara ihe a ga-eme ya biko chọọchị nyere 2 week. 2 week. Okay, etu esi eme maka gasket. How do you do the gasket? Gasket ndị na-eshi n'ikọ. Okay, igbe. Oh, yeah, gasket. Igbo depend on color no no. Told no she choya. Okay, range. What range you have? Because I
ndị dị mma like maybe 2 million 3 million. Oh my mother. Akpati. 2 million 3 sọsọ akpati. Na chariot, I chọrọ chariot ka ndị horse ịma so ka ndị mmadụ mata say ụmụ ya kpatara ego. I'm telling you Only something when you like go that. before happen. Amadi grave. I told Amadi grave ties. Go this thing I be happy. It Yeah, comes up. tell. Then you press, it goes down again. You understand? Ihe a na-arụ ụdị alili na ana adị ekwushi ọmịa ka ị na-ekwu a ga-awa apịa ya aka ya adagbuo Yeah. Ogunite the ogunite ya gasket. agaghị ekwochi ụnụ chọrọ ka ọ nọrọ n'elu ụwa forever apịkwa ya mgbe ọnụnụ ji bata apịa ya ọkpụkpụ ya achilite elu unu I n'elu cannot fear all the time. Achọrọ m ka akwa ihe akwa in such a way that ma ndị nọ neighboring villages ga-amata si ife na-eme ịghọtara ka amata si akpatara ego ịghọtara ka akwalite ya elu akwalite ya ya ka elu ọkpụkpọ ya ọfụma. daa ụda ụwa niile mara sọ nwụrụ Yeah. Fact enwere ndị ịnwụ dị ga na-agụ ha agụụ ịghọtara oke onye ụdị ọ ga-awa akwacha mmụọ ọnwụ na-agụ ndị ọzọ exactly. A befitting burial. ọ ihe ọwụ Then Kekwan Maka Ketu Isemezi, what about the canopy people? ihe niile ndị o dipend kwuru enwe nke anyị na-akpọ tent You mean tent? tent ọ na-adị ka ụlọ arụ ya arụ a na-eji 5 day rụọ ya burial wụrụ Friday bido Monday Unu ga-ebido nwa echi wee lụwa. ọ bụ unu tiga ha na date unu na fada gbakwarala ụka Anyị chọrọ nke dị ka ụnọ. a ga-arụ ihe ole ọbụla ị chọrọ ndị ka ahụ enwere ndị 30 million sọsọ otu Ngwa ihe wetara ya eto. They trade because so many people from Lagos, Istanbul. from Istanbul, ma Cambodia, my 310. friends. Maka Cambodia ha na-adacha. Then kezi ha. kedu etu a ga-esi ebula lokwenye ele ụdị ambulance unu chọrọ wụ ndị ka na-eji ụkwụ ka a ga-ebu ya n'isi ka a ga-ebu ya n'aka ele otu unu si chọọ ka ebuo ya Ihe a Queen Elizabeth na-eji aga horses and chariots. oke ihe a na charity ndị eke horse na-ebute a ụzọ na-eme chicken eburu ya n'azụ ka ahụ na anọ ego ihe ogole ka na-eji ọrịkọ ndị Ọsụ gbara agba. depend buy and buy 15 million naira a ga-enweta nwoke Nke juru afọ ụwa ha bịa na bere ericha rice eji eme bere. Ọkwa ahụ ọsọ anyị nyere mmiri. nsogbu anọdụ otu ọbụla unu siri chọọ ya ahụ m ịkwụ ọtụ tas What about the people that cook the catering? ndị ketri na anọ even ndị the angels ha na-eshikwe nri kama na ego ha na-agbagotekwe ọ na ha chichara gị a ga-akpọ different canopy ọbụla ga-enwe ketra canopy ọbụla enwe ketra so otu ọbụla unu si chọọ ihe mere budget a na ihe dị ka ebe 200 million Ma o nwere etu o si wee dị mgbe anyị nọ outside, so sometimes anyị na-adịwa busy, me and my brother, so I chọọ eme the burial, let's give her a befitting burial so that people outside ịma agụnụ agara amachi ihe mee oke ka a cover up otu na-eletedi eme ya nwụ so that ka ndị mmadụ da-aghọtala sị eletedi ọwashi oke onwekwere foto o sedịrị ngọsasị onye righị ụdị ego ụdị foto ndị ose gasịrị manwụ ka ndị mmadụ ga-eji ekweta si yes o riwọdịrị ego manwụ ọsọ na ọ ga-enwekwe foto nga ahụ ka aka ga-ada awụ onwe check kwado ha your phone, do you have ngwa na ọtọ Enwe dị osetọ nke ọ sịrị mgbe ochie mgbe ọ tụrụ agbọbịa. nsogbu anọdụ enwekwara otu na-esi eme ya abịa egburu eweta ahụ onye ọdọ riri ego gbupụ isi ewerezi isi ka onye tara ahụhụ tige ahụ awụrụ ahụ onye riri ego ihu awụrụzie ka ihu onye tara ahụhụ a na-eme ya eme ihe niile ugbu a wee ego iweta ha n'ego nke emere nwaanyị ibe emere nke the other time think ebe 500,000 onye ejiri mechaa about 4 frame egbupụchi ya nwaanyị ahụ kwana enwe agadi ma awa otu foto even mkpụrụ anya ka a rụpụtara wee gazie n'anya onye ka eriri ego ndị foto shote hụrụ ọnụ ya hụ ige na ọnụ onye nwaanyị ọnụ awụrụ ọnụ ngwe anya awụrụ anya ngwe mana ahụ niile ebe ahụ riri ego nwaanyị anọ na-eri ego n'ọdio abụ na egbu onwe ọ pụtala ụwa apụta ọnwụọ na ọnwụọ na ebe ọwụ otu unu chiri chọọ ihe ọwụla ugbu a dị possible as far as ego dị alight ọkwa ụmụ ụdị ndị abịa ewere isi onye dọọchị etinye n'ahụ onye dọọchị otu nọọnụ a ga-achọtụkwa onye ahụ ya na ya makọrọ nọọnụ dị ọchagala ma ọrịa megideziri mgbe ahụ ọ nwụga ya na-asọwa oyi mana gị na-egbu onwe anyị nne m yadowa
ngwa na ihe mere n'ụwa agbakọcha ihe niile na mma abịa n'Ohuda n'abalị na yard ka m bịa nye unu break down ka anyị gbakọzie malitezie planning ozugbo ozugbo. Ndị egwu so that awakwa egwu anyị na-agbawa egwu na Turkey ya. Okay, unu chọrọ ndị egwu a na-anụ ahụ Therefor ha anyị dons ha ya ka ọzọ bụrụ ndị awụcha ndị Chinyere Udo ma Therefor ele ahụ ya Fino ele ka ọzọ hụkọrọ m kutuku Oliver nwụọna na ọ ga-apụta n'ala ili bụ ekuru gị ọ dị ka enwe nọdụ mgbe ọ nwụrụ o tebụl nụpụrụ. Then ushers ụmụ nwaanyị dị mma ndị dịka Nwaokolo ha ụmụ nwaanyị ndị nwere ma maka ya laba ha chọọ otu ụmụ nwaanyị ndị hapụta ihe niile a ego gburu ya ihe unu weta ha n'ego hapụ na beri ala nnọọ na a ga-akwalite ya elu ya leta onye eri dị n'ọnwụ ya ndị mmadụ erikwe naanị ahụ eme ya eme mana ka ọ ghara ịmụ ị na-egwu ntị ndị mmadụ na-anụ ha eziokwu ma agba na agụ ma hapụ eziokwu kwude ihe mma nwa onye eziokwu ka mgbe wee si ahụ ụnụ nyekwe m MC mgbe ọ nọ n'anwụ mana ihe mere n'ụwa na a ga na-emekwa ka anyị gabadala bikọs e nwere ndị ozi ọzọ ndị a ga-ebu echi ka nwa ike kwado ha ngwa unu gbalịala so ya bịa were mma abịazi na mgbede bịa nye unu figọ ka anyị nwee ike marazi otu anyị si amalite nnukwa biko nna anyị ụwa dị ego ewebe ga-echite ya ude ọ dị ka akọla ya pụta so that ndị mmadụ hụkwana ya dị ka ịghọtala ka ọ correspond with picture nsogbu anọ bakwa si lezie ya anya mejitutu ya na-amụ nwụta ọ ga-esi buo ibu adị ọ na n'ozu nsogbu anọ ga ga-eme ihe niile anyị ga-asa ya with the more expensive soap and sponge. ihe anyị arụwaji anyị na-asa ndị mmadụ ma afọzie ndị nwụrụ anwụ nsogbu anọ ngwa na mgbede ka ọ dị ka anyị siri kwu ikwenụ nwayọọ nyawa mụrụkwa na anya o kọsọ obodo adịkwa mma ngwanụ ụwa dị egwu ụwa ọ dị egwu onye kwuru okwu ekwuchara sị o nwere otu ụwa dị onye ọzọ eti anyị eti ya tie elu ụwa lelenu mo a ga-eji akpati 2 million 3 million eli nwaanyị agụrụgụ gburu nwaanyị na-ahụda oriri ya for one day echetara m esi ewere fon kpọọ anụ ọhịa nọ nga agụgọsụ anya mmiri ya sị ya nwede taịm mgbe ọbụla afọ m ga ha bizi ha ga obodo Igbo na-akwụrụ nwa mma na-acha ọcha nne ha nọ na vileji ata ahụhụ nwaanyị atagidere na ahụ nọrọ nga begide agụrụ nwụọ unu chọziri ka a bịa gbutezi isi onye riri ego dọgazie n'isi onye na-eride ego asị m ekwuele na o nwere ka ọ dị. What stops you from taking care of your mother mgbe ahụ ọ dị nne ọmụmụ mụrụ gị ana m ama this girl onye ụmụ okwu ana m ahụ ihe niile that girl na-ekwu a na-esendiri ego take care of her ọ bụrụ na o wee nye gị nwaanyị nwa ị ga-alụ alụ what stops her from coming to take care of your mother ọ bụrụ na o wee ezigbo nwa even if na ụnụ nwa ji ilete nne ọnụ ke nwaanyị kwa na ụnụ kwere nkwa ụnụ ga-alụ onye ọma nwe na-abịa anasịrị ụnụ ego na-extort ọtụtụ money from you people ọnwụ ya bịa letere ụnụ nne ụnụ on your own behalf ọwụ ihe ọjọọ kwasa onye ta ahụhụ ya rie uru Chineke na-ekwekwele ka m tacha ahụhụ ntasị ahụhụ zụcha ụmụ at the end ma gbara aka ọ wụrụzie n'ozu ngwa lelenu akpati ozu 3 million a ga-eji eli nne ha chariot kọsọ charity a ga-eji họs ebu nne go ma nwaanyị agagidere n'ụkwụ ala nga ọkụ ala na ya ọ ga-esi nga aga nwori mkpu gaa ahịa niile ọ gụrụ ụkwụ ka ọ na-eji aga ya kịta ọ nwụziri eji chariot na họs bulie ozu ya elu nga a ga-eli ya agada achọ ka o ree ere our mother I want us to build a tomb abịa etombo nne anyị bere ya grave ya agbalite
eto mbuo ya bere ya ground ya agbatuo n'ozu. Ndị na-eshi na a ga-azụ kanopi nkịtị 30 million into 3 ka friends nwee ike hụ na nne ha bara ụba. Olekwa ụlọ nne ha ashigidere mmiri o ya nwụọ kịta akada n'ụlọ we a na-arụ ya taa na echi ka enwe ike rụruo ya ndị ga-abịa abịa mara na ha nwere ụlọ. Lekwu ya a ga-akpọrọ ha ọsha ụmụ agbọghọbịa ndị na-agba ọtọ ndị ga-abịa ịsa avụ ndị mmadụ nri ka a mara na ụmụ ya kpatara ego. Nke ọzọ wee fọ ga-eyi a chọrọ ka adọ n'iyi uwe nwaanyị ga-eyi kopionles ala mmụọ mgbe ọ dị ndụ otu ukwu akwa karịrị ya n'ukwu. Ele ihe ọda ahụ ndị egwu ga-abịa nga ahụ ga-awa aja ala ndị ke ga-akụ n'abalị awụdede ga-akụ n'ehihie. Ndị egwu ga-abara ndị egwu ndị na-ana 15 million each. Akpọzuru mmadụ ole mkpọrọngụ ugbo ha kwetachara ebupụtara ebe 200 million a ga-eji eli otu nwaanyị na-eri otu kọpụ garị n'aka ụmụ ya manwụ. Chineke nna ga-akpọ ụlọ ọkụ. Chineke nna ekwekwele ka m tacha ahụhụ n'ụwa zụchuo ụmụ gbara aka ke mmadụ ị nwere nwa mana ịgba aka nwa. Hey, ori n'ozu ya ka m na-eji agwa ụmụ m si mgbe ọbụla anyị nwetara 1 naira echele mgbe ego juru ụlọ. Anyị letere nne gị mgbe ahụ ọ na-eji ha mmiri ahụ i nyere ya mgbe ọ dị ndụ, akwa ahụ ikpuchiri mgbe oyi na-atụ ya, oku ahụ kpọrọ ya na fon ya n'olu gị obi elo ya. Ọ kakwa mma ka baa uru ka nye ya ọṅụ karịa jọng njokoloko ụmụ okorobịa anọ tụrụ ya mgbe ọ nọ n'ozu. A na-atụlizi nne gị elu mana enwere onye tụlili elu mgbe ọ dị ndụ. Ihe ọnwụ ihe ọjọọ jọgburu onwe onye rie na ndụ echi nwụọra emekwe ya emechapụ gị ụwa na-asụ ụsọ. Mana ire ndụ iri họ nri ịṅụ họ mmiri echi nwụọra ere ala mana ekwesịrị ire ala ahụ zọpụta ndụ gị mgbe ahụ onye ahụ na-arịa ọrịa. Onye ọbụla kwesịrị ịmụrụ anya ahụ. Ndị Igbo ndị onye ọbụla nwa onye ri ndụ n'ụwa unu kwesịrị ịmụrụ anya because ejiri otu a na-aga in no distant time nobody will enjoy any good amenities of life anymore. Anyị wụrụzie nwa ori n'ozu mana ekpere m n'isi family ọbụla, ekpere m n'isi nne na nna ọbụla, ekpere m n'isi onye ọbụla dị ndụ bụ na Chineke agaghị eme ga wụrụ ori n'ozu ka irie ya na ndụ riekwa ya n'ọnwụ. Ka Chineke gozie anyị niile. Nye awụ ụwa dị egwu mọchụarị enwe onye nwụrụ na bonu. We are open.